Igbo ndị ọma na-ekili anyị ndị mụrụ m ekele m aha m bụ Precious Ọkụchukwu Okafọ nke na-ewetara unu ndị ama ama n'oge Igbo Amaka. Ọ ga-adịrị nwafọ Igbo ọbụla na-ekili m ugbu a mma ma ndị nne ma ndị nna m okoro ma agbọghọ ma ụmụaka. Asị m ka onye na-eme na-abụrụ aja ife ya jide ka oji n'ihi na asị onye asị ya jide ka oji mana ihe ọ na-eme bụ ezigbo ife. Buru oche nọrọ ana n'ihi na ihe anyị ga-akpọ ugbu a bụ ihe gbasara gị ihe ga-eme ka ana Igbo dị mma ka asụsụ Igbo hapụ ịbụ ihe furu efu. Ọ ga-adịrị gị na mma. Igbo Amaka ndị eji eje mba. Igbo mụrụ m ekene m unu. Afa m bụ Jennifer Chioma Ehiogu. Mgbe na-asị ka unu na-ekili ndị ama ama nke nwaada anyị bụ Precious Ọkụchukwu Okafọ na-ewetala anyị n'oge Igbo Amaka. Ifrọfụ ka nsi nọdụ na-enwela aṅụrị. Igbo Amaka ndị eji eje mba. Ka anyị kelee nnukwu onye ọbịa anyị nwere tata maka na ya gbagadaga nwoke asị afụ dị mkpa ogologo ime ya nwatakịrị cha anyị ụmụ nwa ebe a ndị Igbo nwere onye eji eme ọnụ ya bụ agadaga nwa okorobịa anyị nwe anyị ga-eje ka anyị kelee ya maka asị nke hapụ ịkọwalu na aka oyibo nsugbe ebe ọ bụ na anyị na-anọkwa ebe a anyị kelee ya unu ga-ama onye ọ bụ nna nnọọ kene ndị Igbo na-ekiri nnekwu mmọnwụ pụta n'ọgbọ ha obele mmọnwụ agbawa ọsọ nwanne ebe ọbụla anyị too down we bring the cameras out and shut the city down ndị Igbo ekene m unu mana ife ji wee malụkwa ife na-ekiriri nne ha na-akpọkali na Sound City bụ ndị ala gụgere m nke onye ala na-akpọ onye ala ma ebe ọ na-apụ ala na anyị na-agafe fancha na-atụ aka kafe n'elana ọ dị mma nnọọ biko gwa anyị ezigbo afa gị. Afa m bụ Chibụzọ Azụbike bụ afa nna m. Ezigbo afa m bụ Chibụzọ n'eziokwu. Yes. Chibụzọ, kedu mpaghara ala Igbo ebe isi? Abụ m onye Ọka na Anambra steeti. Nna m ma nne gị ma nna gị ndị Ọka ya bụ ịbụ Ọka nke gị zuo ezu. Ọka nke m zuo ezu. Ekweri ọnụ. Nne m bụ from nne m si ụmụ Belu Ọka, nna m si ụmụ Jagwo Ọka. Maka na ndị ahụ fụzikwa na ya ma nwanne anyị nwoke a jikwa n'ike wee gbanarị ndị ọcha otu ọbụla o si na di ọnwa anyị ka ọ bụ ụnụ fụ na ọbara niile na-agba ya na-arụ bụ nke ndị Igbo anyị nwe nke a ọ ga-adịrị gị na mma. Kee ka ntonto gị dị kee onekwu ndị na bun anyị ji ise nwa bụ nwa nke nọ nwa bụ nwa nke nọ in fact abụ m ọdụdụ for like so long ago. I'm ọnọdụ ahụ for anọta m ọnọdụ ahụ ọnụ m before onye nke ntọ bịazi nnọọ bịa chụfụzie m nọ na ọnọdụ mana nwere ya omesha wee sị biko gị chitere na gị pụọ arụ one ka iji wee tọọ onye nke tọ Arisatọ o tekwa aka so ọ chụfụzi m a wezi osizie ka m gụwazi egwu ka ịgụbazie egwu nnọọ ka ijizi ike banyere onwe egwu ọ dị mma ọ bụrụ gị ka anyị mazi ife aka ọ dịdị nwaanyị bụ ọ dị mma. Kedu ka isi wee gụọ akwụkwọ ka ebe ị gụrụ nta akara gị ka ebe ka nọ mụ gị Enugu ya bụ Coal City Mother of Christ Hospital Santa Maria Daycare Center ebe anyị na-atasa akara and atafụ m akara gụtakwanye ya ihe so primary school m ga-abụ na Little Flower of the Child Jesus. So yeah, a na-akpọrọ ya n'isi oge ahụ ma ịkpọrọ ya n'isi apịa gụtara a ga-apịa gị so nke m bụ primary school m ga Little Flower of the Child Jesus. Headmistress nka na-eleta m afịa bụ Mrs. Mmeniru. So imekwa ịfụga ya ma na ị na-ekwu okwu otu a isi na headmistress na ya bụ gịnị Mrs. Mmeniru ewo nka na-eleta afịa biga ntị ka anyị na-abịa ọ bụ na ịkpọrọ ofu na akwụkwọ n'isi gị na-eme apịanye ya ife ji
ife na-akpa Sega awareness n'ime ọka uche ga-adịgo dị ya. So secondary school aga m secondary school bụ Nike Boys. ebe a ka ijele akwụkwọ Aga mba mba na agwa hapụkwanye m ihe toro ogologo mana otu o si na-adị mụ agụbinyetu ngụbinyetu agụ m half wejezi ebe because abakpa ntị ike mụ agatọzie nke ọzọ na MIC mini Modern Ideal College. Modern Ideal College mana ebe a nke a si wee nwezie akara aka MIC nke microphone. So ota ka isi wee ga then mahadum bụzi IMT Enugu. kefe igo na mahadum Public Administration. nya bụ egwu ị na-etizi bụ adreesị public ka Top kwere ọsịkwa wee bịa na eme ha adres maka ọ ya agụrụ agụ. echekwa m na public administration ya bụ bụ n'Igbo public bụ Ọra na igwe mmadụ ọra niile administration bụ administratọ ọra igwe mmadụ. ịkpụzi dị okwu na etu o si aga n'ezi ata nke a si eme ya n'egwu m na-agwazi ya ọra. So public administration ọtọ m na-esi wee chee na-eme amụ ji egwu eme nke kemgbe ibido malụ na inwe akara ka igwe egwu ọ tegokwa aka ọ tege ezigbo aka amụrụ igwe ụmụ ndị na-asị bido n'afọ egwu kemgbe ibido a na-amụ anyị na-esi n'afọ agwe ga-abụ mosquito abụ m onye ka o riri izu n'afọ nne ya biko just mara na ihe a mụrụ amụ ka ya gwara agụ mụ a nsị gị na otego just ma na otego because nke a na-agụ na-adị egwu mana jụọ ese m mana Enugu a mana ebe ọbụla ibu mana obodo ebe anyị nọ na otego aka mbido mewe egwu n'onwe ya that's production for other artists. nke afa na-eje na studio yes. Emego me for plenty artists before being there for any day since na egwu nke m. N'Enugu ebe a kọ na Lagos ebe. Lagos a ma n'Enugu since 2002. Yeah, become move. So no na-ada anwude no isi obodo nke a fega obodo nke a fega mgbe ọbụla ị nọ n'elu gị amazi mozi ndị ọcha ka ya mụọlọ gị mana otu si na dịkwa ọkwa n'ego ka a na-achọ etu ọbụla ego ya esi wee nabata akpa ụmụafọ Igbo ọ dị mma. Kedu mgbe ya achọrọ m ịmata mgbe ịbịa fụ onwe gị na-ebu onye egwu na egwu dị n'akara aka gị ka o si bido ka ndị bụ na si fụ gị fụ egwu fụ ka fa si weli ya maka na ama m na egwu na-eme mmadụ ọ na-ebu ọ na-ebu ka mmanya mgbe o bidozi kwaba gị kedu ka gị na nne gị na nna gị ka gị na fa si mantụkwa gasị na mbụ ọ dịrị ofele oge mbido ya egwu a ọ dịrị ofele papa m ga-esi mụa gụwa nka ma nwata nwee ihe ọ na-achọ n'obi na-emekwa ihe na-eme mana agagidezi o nwezi mgbe eru o bidozie ọ ga-ewezie m ntị nwayọ nwayọ bifo mmadụ na-eme onye tụọ obele sọpọtụ ọ ga-enye kwadowe m otu oge si wee kwadotuwe m ịghọta so agawakwa then ọ chọzi ịfụzi ka ezi ga-emefute nwede mana even before that particular time self man when emego in production I know I go egwu na-arụ even mana radio and something and from other places as well so no one know me hota exactly yen sheme so si okuze bụ di shike gachaje elum school da so mama kwa na nji ogwo maka onye egwu kwaba ha na akwaba a na-ejizi eji ọ na-akwa imamadi ị na-eme so mana ekene dịrị Chukwu na anyị gacha kedu arọ igụlụ egwu izizi gị bụ nke gị na-ewezuga nke ịlụpụtabala ndị mmadụ eri oge okay alụtakwana m ndị mmadụ egwu ahụ aka mana na 2010 can decide is can say okay
oge elugo oge m ga-drop ihe gbasara ndị mmadụ ka m face itu onwe m obele. So 2010 ka m bido egwu m bidowazi egwu nke m. Ka egwu gị izizi ka egwu Multiply ọnwa na original version then remix ya feature Nigga Raw, feature Flavor, MI na Timaya n'ofu egwu ahụ. ije kpọtezi onye ọbụla. Ọ dị ka afụgo m ya bụ egwu na-egbu onyonyo. Nwa bịala ije ka mbụ, nwa bịala ije ka mbụ, Olisa dịkwenu m ebe m na-eti ịgba na-eti egwu m. Ọ dị egwu. Cha Igbo kwenu, mụanụ, zụanụ, rienụ, mụanụ. Nkịta sị ka atụpụrụ ya ọkpụkpụ n'iro ma hapụrụ ya ọgụ ya na ndị mmụọ. Igbo wee kwue na ọ na-abụ ekwekọa amagba. Igbo amaka. Ama na ụbọchị eke ndị abụghị ya na ha agaghị azụ nke mmụọ. Nke eji eme nke ka eji eme nke isi aka ji wee nwere ịkpọsị ọka. Igbo na-asụ n'olu ma akwa ụkwara ọ bụrụ ofu. Ọ bụ ya ka ejiri sị na ọ na-aba anyụkọ mmamịrị ọnụ ọgbọ ụfụfụ. Ebe nwata na-ebe akwa na-arụ aka ọ bụ na nne ya nọ ya nna ya nọ ya. N'ezie Igbo ebeela akwa maka na asụsụ Igbo na omenala Igbo bụzi ihe na-achọ ife efu. Ọ bụ ya kpatara anyị ji ewetara unu Igbo amaka. Ndị eji eje mba. Egwu ahụ atọkwa. Ọ dị mma. Kedu ife ndị bunu na-emekarị na-akpọnatakarị ndị ọka n'ime ụlọ ma ewezuga ekeresimesi? Ime ọka. N'iri ji. Ime ọka. Ebe na-eti mmụọ nwee sa agba. Ke nne eji wee malụ ndị bunu? Ofe onugbu. Iji nwa ya jikwana ya na amacha m ya niile. Mandanwu ihe ọbụla. Ọ dịrọ possible. Joan no. Ifu nna dị emegasị na mgbe a na-eme ime ọka ahụ. Ife a na-eti mmọnwụ na-apịa ụtalị. Na ndị mmọnwụ na-apịasị ndị mmadụ. Mana ọkwa ndị chọkwa ndị pụtakwa igosikwa na ha bụ nwoke. Then ndị bụ ndị isi na ọhaneze dị iche iche abịakwa together, abịakọtakwa ọnụ, bịakwa bịa mee obele meeting. A na-eji eme ọgbakọ. Ọgbakọ. Ọ bụ na ndị mmọnwụ gbasịa, ndị okenye na ndị natazila nata ewee nọkọ wee maka obodo ya esi gaa n'ihu. Ọ dị mma. Enwe enough ofe onugbu. Ofe onugbu. Akpụ ka eji eri ya ka ụtara ka. Ndị chọkwa iri akpụ ga-eri akpụ mana ndị ọka like ka nne ji. Nne ji. Ya bụ nne ji na ofe onugbu. Ofe onugbu. Unu na-abụna ka anyị si eme ya. Kedu egwu nke anyị akpọtụ dọkịta? Ke nke ịchọ ka anyị kpọọ kịta? Kpọla ndị ala. Na abụkwa ndị ala esikwa m mbụ ndị ala mana kpọtụ ha nke ahụ ka ha ga-eto nke ahụ. Hey! Ndị ala, ndị gugodi. Lekwa ha chi iri m. Okay. Wee tizie gị n'ime ọfịa. Ngwa ihe menu bụ na mụ na nwanne m nwoke nọ anyị na ebe anụnwa anyị nọ na ndụ ma ọ bụrụ na Igbo vasi live. Akpọtara m ọ nọ ebe anụnwa na ndụ. Ọ ga-adị mma. Anyị ga-eje ka anyị kiritu egwu nwanne anyị nwoke fụ egwu ọ na-akụpụta. Anyị ga-ekiritu ya anyị na unu ka nọkwa. Biko apụkwala. Ọ bụrụ na anya gị dị ebe a mana anya gị dị n'ebe o kwesịrị ịdị. Aha m bụ Precious Ọkụchukwu Okafọ nke na-ewetara unu ndị ama ama. Oge anyị nọ na ya ugbu a bụ oge Igbo amaka. Buru oche nọrọ ala n'ihi na anyị bụ na anyị na nwanne anyị ga-etu egwu nwanne anyị nwoke kiritu ya. Anyị ga-anachi ya taa azụ zụta obere ahịa anyị na-echetakwa anyị na ya ka na-akpa ndị ihe niile anyị na-akpa bụ ihe dị ezigbote mkpa na ị ga-amụta mụnwa amụta o nyere anyị aka n'ịga n'iru. Ọ ga-adịrị gị na mma.
kedu anyị ma na ibidogo kụba egwu kedu obodo egwu a bugasigoro gị ọkaligo but ebe egwu gị na-agasị ma ebe a na-echiche akpa anyị n'igwe mgbe ma ebe anọgide akpọ gị na n'ezikọ wee chee egwu gị na China n'ezikọ wee chọọ gị na Belgium n'ezikọ wee chọọ gị na Australia n'ezikọ wee chọọ gị na America n'ezikọ wee chọọ gị na Burkina Faso ebe na-etọrọ danya sef ebe ichere so akpa ọfụma maka anyị bụ ndị Igbo anyị ala ikike ego so akpa ọfụma ọbụrụkwasọ ndị Igbo onye ọbụla chọrọ ifu ego n'anya mana mụ asụ onye mụ ala ikike ya ọ dịghị ezokwu ezo gere ntị onye ọbụla nwere onye na-afụrụ ego n'anya maka emebezie nọ ndị Igbo ọ dịzie ka sọsọ ife ji malụ nwa afọ Igbo ọbụla bụ na anyị na-agbasi mbọ ike anyị na-agbasi mbọ ike anyị abụrụ amụsi anyị ike nya ka Chukwu ji wewele Igbo wee ka ụwa wee sefasobe Igbo na onwere ife na-eme na Jehova nọnyere anyị apụtazie sị na ndị Igbo na afụka ego n'anya onwere onye afụrụ ego n'anya ihe o ji wee dị iche bụ na anyị na-agba mbọ ọ bụ na akara aka anyị pụta ọchawapụ anyị bụ ndị aka nchawa inye onye Igbo puku naira bụ 1000 naira si ya wetelu gị tupu ọnwa isii eruo ọ tripụlụ adị ego sọsọ 1000 ka inyere ya mana ọ dịrị otu a n'obodo ọzọ ya bụ na Chukwu gọziri anyị Chukwu ji ịgba mbọ wee gọzie anyị enweghị ọzọ nchọ ịjụ ama m na ịgago mbụ ọtụtụ mba ụwa niile site n'egwu a kedu ife ị na-emekwa ka fa mmalụ na ịbụ ezigbote nwa afọ na ọ bụrụ onye ọcha mụrụ gị maka afụkwazi gị ọ dịzie nke na enwezi ka isi chalụzie aghọta m ihe mana o wee m ga-akọwa gị ebe a onye ọbụla nga obodo ya ma mba ọbụla nga bụ ha nwakpọ m aha ma nọ Igbo aka m na-asụ wee kpọọ m ama m ka ya otinye nnekwu na ha ma nọ Igbo aka m na-asụ so ịchọsị ndị ebe ahụ ka nsụwaziri gị ya ọsa ndị ma na Igbo aka m na-asụ wee kpọọ m ndị ebe ahụ m na-asụ fụdụ Igbo anya ịgwafefe ha chi nụ onye nchi efu kịta isi gị a wepụgodo okpu gị aka kedu ife kpatara iji wee lesi je a mana onye ọbụla nwesi ihe na nke ya ị na-esi anya ka m kwado nnọọ ọfụma ka m kwadoro nnọọ ọfụma ka ebe ibeli ji wee na-esi anya wee bụrụ isi ọkụkọ ya bụ like nke dị ka ọdụ ọkụkọ ka gị mma biko ara m anya nke maka onye ọbụla nwesi ife ji malịa nwanne anyị nwoke bụ Flavor ife ya nwekwa nke ọ na-ebukwa nke ya nke abụ isi ọdụ mama ọdụ ezi ka mama ya akpụchara ya ebe akpụcha ya ebe okechie ekeche n'etiti ọtụtụ nwesi ife ji malụ ọ ga-aba njirimara onye kedu ife nke a ji wee bụrụ ife tọọ gị ji wee mee ya njirimara onye fụkwuo na iti na-achakwu ka ndị ife a wee jekwu ka ya ezi mazi na anyị mụrụ ya ewezuga asụsụ gị mana ọ dị mma kedu ife kpatara iji wee onwe onye ị na-enejala anya bụ ndị otu na-agụ egwu ụmụ ụfọdụ ndị na-enejala anya dị mana ha na-eme ihe na-eme ihe na-eme dị iche mana n'ihe nkweta n'ime onwe m bụ na ịchọ ịdị iche dị luo ya n'isi apụta ma nwere onye na-agụ ka ya ma nwere onye na-ekwu ka ya so ọ kwesịkwara na ịbụ ndịkwa n'iche ọ ga-abụ onye ọzọ dị iso taa ga na-achọ ịdị ka m ama nke ya tinye nnekwu na ha adịbụrụ m ụta anọgide m si ọ dịgokwa n'oge m ga-eme dị iche isi dị m mma ara adaghị m mana ama m ihe m na-eme egwu a ego lele ndị ara kedu ife kpani mmụọ gị mana ịkpanyekwanụ mmụọ ma ịkpanyekwanụ mmụọ gị ji wee debe ya bụ egwu ọnya ka na-ekwu ịkpanyekwanụ mmụọ ma ịkwụchagokwanụ m ya n'egwu ahụ ha chiri m mụ ajụ fachiri gị ka nri mụ ajụ si a na ha mara imo ha mara imo mụ kpọzie nwanne m si from mba ọzọ bụ Olamide si abịazie ka emekọkwanụ egwu ọnụ ọ ga-abịa na-akọwalụ ndị bụ unu nwa na-akọwakwanụ ndị be anyị ka amakwanụ ụta isi aga
so taa ka anyị si eme egwu a. Oh, so ife anyị jide egwu a ya na ihe anyị jide egwu a bụ ife mere eme o mere eme isi na-enwe ndị na-elejere anya na afa abụrụ ndị na-eme finyere ke ndị dere afa bụ ndị anyị ma ha bụ ndị na ụfọdụ na-eti egwu ụfọdụ adị eti ụdị egwu na-eti ụfọdụ bụ ndị ọcha dalụrinne kedu onye ihe asị na ebe unu na-akụ egwu na onye ego gị nkwalite n'ụdị ọbụla n'eziokwu m ma nsị asị ha erika mana m ga-ajọ ọsọ gụọ fi ifu ụmụ ejima a na-akpọ P-Square na nwanne ha nwoke Jude ha na-akwalite m ụtọ na ha ga-esi ifu nwanne nwoke kpọrọ afịa Flavor ezigbo onye nke m nịga-arọ ndị na-etizi aka n'obi ndị anyị na-etisi gị n'obi haru na ala obi then ịma na esi na nwanne dị na mba ozie nke na onwe dị ihe gbasata m na ya sef mana o jiri ntị anụ ebe ihe ọbụla ihe gbasara gị ma ọ gbasa mana ọ gbasatara m so fandụ ihe uru ga-abata nwu m ọ ga-etinye m mi chukwu ga na-agọzi ha elofukwu m tima ya ndị a niile bụ ọbala ofe ọbala na-agba mụ na ha na-arụ so ụta ka mụ na ha dị ka nwanne ụlọ nwoke si akpọsi na onye bụ ife anyị na-ekwu ka anyị fụọ onwe anyị n'anya ife ọ na-akọwa kịta bụ ihe ịfụnanya ife ka o si wee kpọọ ụmụ ejima afa wee kpọọ ọrụ afa wee kpọọ Flavor afa wee kpọọ bandị niile ọ si na unu erika then before nlofu ọ nwekwa ofu onye ọzọ onye nke J Martins ezigbo mmadụ ọ dị mma Chukwu ga-agọzi unu niile mana ọ dị mma isi ya ekpuchizi ya maka m ka anyị dịkwazie ka ezigbote nwa afọ ọ dị konaka wepụziela anyị gbugbo anya ka anyị na-afụ mkpụrụ anya ga-adị ka nke ndị ọcha ndị ọcha makwa na ọ bụrụ sọsọ fa na-achọ ọcha iya asị fache nọọsụ fa na-achọ ịchagidekwuzi chọọ mana mkpụrụ anya ma mbọ gị na-achakwu ọ dị mma ụmụ Igbo mụrụ nwa ife ọzọ nchi iju gị bụ achọrọ m ka ịkọtụrụ m ofufe mmelụ gị ya asị na ọ bụrụ nnọọ na ọ dị ka mmeje chọọ ife ọzọ mebe onwe gị ife mego kọtụrụ anyị maka ịkọrọ anyị ndị na-ekili gị na ndị na-eso gị bụ ndị ife gị na-amasị bụ ndị fans gị fe nwee olileanya na ebe Chukwu mesịrị gọzie ego taa na ọ ga-agọzikwa fanwa maka isi na ọ dịrị ofele onye ọbụla mana ife adịrị ofele mana ọ bụ na ịkọtụrụ anyị na-ekwenekwa na onwe mgbe onwe onye na-emekwa fim bịakwa ebe ọ sị na enwe mgbe akpọrọ ya si Lagos wee jee East na nyanwa Jos jee enyi ya nwoke kpọrọ ya si ya na ọya eso wee menwe ife dị otu a arọrọ mgbe o ruru eje mesịa une ya bụ nke ha kpọ ọdishọn emecha ọdishọn ewerọrọ ya na alarụ akpa ka eji iri isi n'ebe ha je one onye ọbụla nachara n'ilu ebe a ka ya larụ mana onye a na-agwa gị bụ onye ụwa niile ma afịa taa jụọ ya ego na-enyere ya ọ sị na 4,000 naira ka o ji wee si Lagos wee 4,000 naira bụ na mmadụ mesizi wee chọọla ya ego moto chinata mana ya kwụsịrị maka na ya ma na ebe ya na-eje dị anya ọ sị na ya ma na ebe ya na-eje dị anya ya ma na Chukwu ga-agọzi okay ịma na ka ikwu ụkwara oge ọda and ihe niile nwere oge and afụfụ m na afụfụ ha ama mba ofe ya so gwatụ anyị nke gị nwa nke melu gị okay ka m si ekwubo before ya o tega aka m bido mewe production so to me ebe ahụ ka m nta afụ niile m kwesịrị taa alalụ na studio all the time mgbe niile m na-alalụ na studio from one studio to another yọta na-emesa egwu ma nke m ga-edepụta weli anya ndị mmadụ
ma that's ehota just call ebe na ana nukwa afa m obele till ị ga-aba ihe anọ abịa mme for 8 years till nsi oke orugo ge nga-agụ nke m se mmemme te aka agbaro afụ ngachi kọwa gị na so manụ da ọkwa aga ma mgbe ị ga-enwe ma exam na school o a na-arụkwa ehe because o nwere nke a na-arụ dị ofele so mana afụ nke m na afụ nke ha ndị afụ nke aka afụ nke m mana ihe anyị na-ebi na ihe anyị na-ebi ihe nọ na-eme nwekwa okwukwe na echi ga-adị mma echi ga-abụ echi ọma ọ dị mma enwelu mpaghara egwu bụ ya ka ị na-ewepụtabụrụ ndị mmadụ ma ọ egwu a ụdịrị egwu ị na-agụkwa ka ị nwee ike imenwu egwu niile onye ọbụla kpọọ ị nwee ike imenwu otu ịma na egwu dịsị iche iche ị nwee ike imenwu egwu niile egwu ọbụla ụdịrị egwu ọbụla ma nke ndị obodo ma nke ndị ugwu ọ dị mma ị na-eme ma nke ndị ụka abịa gụtara m ya agụ ha na enu ha na-eme elu ya ọ dị mma kedu aha gị a Phino ka o si wee ị nọkọtalụ nnọọ cheta Phino nke ka afọ a si wee bịa okay Phino bụ afọ a na-akpọ m na secondary school and Phino pụtara from phenomenal that's ihe pụrụ iche ọ bụrụ ndị oyibo si ihe dị extraordinary taa ka fans wee pụta mụ eburukwa ndị afọ wee si na secondary school wee ruo kịta ka na-agakwa ọ dị mma onwe ebe a ga-akpọ gị egwu isi na ịma nje onwe ụdịrị ebe nwere ike ịkpọ gị egwu kịta enwekwa fata orika sorry man orika before nkwu ka nwa na amari ya mana eziokwu ma mkpanụ m ebe a na-atụ sị na ngawa ahụ ka mbanụ be ndị ugwu ma ndị ugwu nwasị ma hotels akpọ m from outside na obodo oyibo na kpọọ m sị na m bịara show na Afghanistan m ga-ejidekwa ego ahụ mụ ada abịa echekwa m n'ifuru ya bụ ego n'anya afụ m ya mana afụkwa m ndụ m na maka onye dị ndụ ga-eri ego onye dị ndụ na-eri ego ọ dị mma unu fụ ka mụ na nwanne m nwoke si akpalite nkata tata nwanne m nwoke bụ Phino Chibụzọ Azubike afọ aha amaka ma afa nke nyanwa ma nke nne ya maka nyanwa na onwe ya amakakwu egwu ọ na-agụ amaka ife niile kredit niile a bụ nke ndị Igbo anyị mụrụ ya anyị eje ka anyị kiritukwa ofe egwu ya anyị kiritu nke ahụ anyị nachita azụ anyị na unu ka nọrị anyị ekiritu ya zụta obere ahịa ọ bụrụ na ị na-afụ m ugbu a ịma na anya gị dị ebe o kwesịrị ịdị abụ m nwanne unu nwaanyị Precious Ọkụchukwu Okafọ nke na-ewetara unu ndị ama ama n'oge Igbo maka ọ ga-adịrị na mma Igbo amaka ndị eji eje mba ye ha Igbo kwen ndị ala lele ha chiri m ghost mode they know they see me ndị Igbo ekene m unu biko na-ekili ndị ama ama n'oge Igbo amaka nke Precious Ọkụchukwu Okafọ na-ewetara unu isi n'ike udo Igbo amaka ndị eji eje mba ihe ọzọ m chọrọ ịjụ gị na mbụ kedu ka isi wefu okwu ndị ọcha kwuru gbasara ndị Igbo na oge na-adịghị anya ihe dịka afọ 25 na-abịa na ama ndị na-anụzi asụsụ Igbo n'ihi na ha mere nchọpụta
wee fụ na ọtụtụ mmadụ nke ha si na ọ bụ na-eweta ihe dịka 100 ekee ya ịbụọ maọbụ ekee ya 3 na ụzọ 2 adị asụsụ Igbo ma ndị bi Ọnịcha ma ndị bi Enugu ma ndị bi n'ime obodo na-akụziziri ụmụ ha ya bụ na asụsụ anyị dịzi ka onye na-asụzi ọ dịzie ka onye yi azụ efe karịa asụsụ ndị ọzọ anyị nwere n'obodo anyị bụ Naịjirịa. Ka esi fụ okwu ahụ ọ dị gị ka ihe ga-abịa na mmezu? Ọ dịrọ ọmambịa na mmezu kama ihe ha kwu dịkwa mma na ha kwu ka mmadụ niile etete n'ụlọ. Ọ bara uru na nna asị ga-asị, ọ bakwa n'uru ibido mewe nwaanyị ha ga-eji ekwu ụdị ya ma kedu ihe ha ga-eji ekwu ụdị ya. Ine anya iweta ya nne anya ọfụma ị ga-afụ na ihe ha kwu na ha nwere point n'ihe ha kwu because na ndị Igbo nwekwana ka ndị Igbo si eme ụfọdụ oge kama ihe mekwana ji wela ikikwana ndị Igbo anya bụ na inwe anwa kwutezie ụdị ya n'ebe ha nọ egosisie gị na ọmanwụ ama nke ya tinye na-ekwu na ụta ndị anọ asị ekwu ya ndị anyị bụ ndị Igbo anyị ajụgo ọmanwụ Igbo bụ asụsụ anyị, Igbo bụ ihe anyị, Igbo bụ ihe anyị, Igbo bụ ihe anyị na-ama hafụ ka ọnwụọ. Onye mụọ nwa bụrụ nwa gị na-aga skuul abi nwa gị na-aga skuul ọ ga-amụta oyibo na-akụziri Igbo n'ụlọ bụrụ ịmụ nwa anyị everyday na-akụziri ya bekee n'ụlọ n'ime ụlọ kwa kesị nke ịchọsị ka ọ mụta. Ọ kwesịrị ibido iwu bụ na ọ na-aga skuul and onye nkụzi na-akụziri ya nkụzi iwu bụ na nwatakịrị ga-amụta oyibo nke a bụ iwu ma nwatakịrị na-agadị skuul chachachacha na-agadị ụlọ akwụkwọ chachachacha ma ọ mụtara ọdịsef ọ ga-amụta at least pidgin English ọ ga-amụta nke ahụ. So mana ọ bụ ịmụgodi nwa onye a na-abịa amụọ nwa ibido kụziwere ya sọsọ oyibo ịchọsịkwa ka ọ mụta Igbo nwa chacha ọ na-amụta na ya. Nwatakịrị iduga skuul iwu ọkụ bụ na ọ ga-amụta oyibo ma ọ na-eto kụziwere ya asụsụ ya ka ọ na-eto. Achọrọ m ka inye ndị nne na nna na-ekiri anyị ndụmọdụ maka ife anyị ji kpọọ oku a kịta bụ ka asụsụ Igbo ya bụ unu bụ ndị a mara aha na ndị ama ama ka unu yọrọ anyị ndị nne na nna ọkachasị ndị nne maka na anyị ma na nna anyị eruo mgbe ị ga-alụ nwaanyị ngwa ịlụọ nwaanyị ịma nkwụsị ihe anyị na-eme ịmụba ụmụ ịma nkwụsị ihe anyị na-eme. Ọ bụrụ na ị na-agagharịzi ụmụ gị ama nso gị na-agagharị wee na-asụ Igbo ọ nke nne fa kụzi fa kafa ya amụta mgbe ọbụla iji nata isi ọlụfa nke ya asụrụ echi na ifepụkwa ịghọta ya bụ ka ịyọ ndị nne na nna na-ekiri gị ugbo ọkachasị ndị nne ka ha nwee ike na-akụziri ụmụ fa Igbo ọkachasịzi ndị bizi n'ala Igbo. Ịma na obodo a kịta onye obodo a bụ nwa afọ obodo a ofu nwanne m nwaanyị bi ala bekee obi UK o wee si na ebe a na-edebe nwa ya ma ọ bụ na ejebe ọrụ nọ ndị onye Yoruba nwe ebe ahụ ya onye Naijiria mana onye Yoruba ọ sị na nwa ya na-asụzi Yoruba UK kafabi nwa ya dị arọ 2 London kafabi maka na nwaanyị ndị na-enedo nwa ya anya bụ onye Yoruba ọ na-asụzili ya Yoruba. Ọ sị na nwaanyị afọ na febigo obodo afọ arị 20 ya bụ 20 years tupu o wee nwee ụlọ akwụkwọ ahụ ebe a na-elekọta ụmụaka dị otu a. Nwa nke ya nwa chọzi ịsụba Naijiria wee nye ịmụ okwu wee welu Yoruba wee na-amụ okwu o gosizi na nwatakịrị anya amazi ka esi asụ bekee ndị ọcha ebe a mụrụ ebe ahụ. Ofu ya na-ekwukwa ka ị na-ekwu ya bụ ka ihe ọla anyị ndị nne ọkachasị ndị nke n'obodo a ka fanye aka na-akụzi ndị ụmụfa maka ịsụọ bekee ịsụkwa n'asụsụ nke ya eji wee mara gị. Ndị nne na m anya kịta anụwa biko eji m Chukwu ayị unu eji m Chineke nna bi n'eluigwe ayị unu. Asụsụ anyị nwebe asụsụ anyị hapụ ọ hapụ anyị jidekwana ya o jidesie anyị ike biko na-ekụziri ụmụaka unu asụsụ Igbo
ma n'ime ụlọ nke ịkụziri ha bụ nke ha ma hapụkwa nke onye nkụzi kụziri ha ọkwa nke nne kụzi bụ ihe ụmụaka na-ewe at least till ha etopụta to some certain age before he make wezie decision for onwe ha mana ọnwa arọ nwatakịrị nọ at least from 1 to like 15 years old bụ nke a na-ekwu and nwa wụrụ ikwu to that particular age nke ọbụla ọ na-ewezi ka otogo ome ya niile anyị masị na asị ka ọ na-asịrị onwe ya so ihe kụziri nwa gị bụ ọma asụsụ a bụ asụsụ anyị owekwana onye ọzọ ga-akụziri anyị ya unu nwa bụ nne dị ga-akụziri ụmụaka nna ga-etinyekwa obere oge etinyetụkwa nọ nne then ụfọdụ ndị nkụzi anyị na-akụzi nkụzi biko eji m chukwu anyị unu na-akụzi ya na ụlọ akwụkwọ na-akụzi n'Igbo n'ụlọ akwụkwọ mee ya ka ọ dị n'iwu afụrụ m ọ dịrọ possible na ị ga-azụta nwata maka na ịchọ ka nwa gị na-eme ka ndị bekee ma ka ọ bụ na ọ dị iche from ụmụaka ndị ọzọ ijezede weruzie sọsọ oyibo kụzichazie nwatakịrị otozo masụ nzi Igbo onye ka ị na-eme emena ya maka kịta anụ a ka ọ wee dị iche kịta anụ a mee ya maka mgbe oto ọ ya bụkwa na ihe ọzọ na-egbukwana ndị be anyị abịa na-eme ka wee bụkwa na nwa dị iche nke anụ a bụ nwa bi na steeti o nwere isi nke m na-asụ oyibo nke ada amara asụ oyibo nkara nwa na-amara asụ oyibo ga-emecha mara asụ oyibo ahụ ọ bụrụ asụsụ mmadụ ama m bekee anyị na-ekwukwana ọkwa asụsụ be ndị mmadụ ọkwa ha maka na ha abịazi wee wetachaziela anyị ihe malụ ma ọ makakwa anyị wee chọzie ka anyị dịzie kafa n'iwu megide anyị rapụziela asụsụ nke anyị ka anyị nakwuzie anekwu na another thing ngwa gị ma even ma ndị be anyị ụfọdụ oge mụ na-eji Igbo eme ya na a na-aba ha necha sometimes I just know ihe a bụ ihe ọ ga-abụ imezuo n'ime obi gị isi mba nọ ihe ị ga-ekpebi n'ime obi gị ịchọ bụ ihe ga-eme ụfọdụ na-aba ha necha anya sometimes esi ya n'onye nke anụ a ọ gadịkwali skuul oyibo ka eji amụ ego skuul biko ka ihe ọ mmemme ọ bụ na ma bịara ebe a na-agwa gị ihe mme na ihe mmemme esi gị na ndị igbotik a kedu ihe ịghọta dị na ya bụ igbotik kara mma na ndị igbotik na-emekwa ihe mmemme da na ndị English tik ama amakwanụ eziokwu na-abụzi onye English ama m ọrụ onye Igbo ka mbụ ọ ka mma na ndị igbotik asụ onye Igbo mbụ ị na ya dịzi Yorubatik ma ghọtarakwanụ so ọ ka mma na-akọwakwana ya kọwachie ya kọwara unyi ọfụma ka unu ghọta ya anụ a na asụsụ ama nwụ ise ọmamme biko gụta ụlọ anyị egwu ọzọ o nwere ihe na gị na-achọ ịpụta ọfụrụ gugodere anyị nke ahụ nke ntị shutu vidiyo ya ka ọzọ gụọrọ m nnọọ ọzọ dị gị mma n'obi gụtụ ya obere oke ka m gụtụrụ ụmụ nwaanyị machara mma egwu ndị makwa mma otu ịma nwata nne kwọchara aka wee mụọ ịgbawa maka mbido ụwa n'isi ọmalịcha nwa na-ego dị mmanya bịa ka ijere n'ego m ngwa bịa ka anyị lawa bịa soro m ka anyị gawa ihe ọbụla ị chọrọ ị ga-enweta so baby can you tell me what are you waiting for nke a dịkwa na abụ m na-abịa so oke makwa na ọbụrụ sọ rapị nke nna rap na nna agụkwa agụ ọ dị mma ọ bụ na anyị kpọọ gị kịta mee ego onye isi Igbo niile maka ị na-anọchitekwa n'anya anyị ọfụma dịka n'ihe gbasara egwu ọ bụ na anyị kpọọ gị kịta mee ego onye isi Igbo kedu ihe izizi na-emebi kịta ị ga-ebu ụzọ mezi n'ala Igbo m ga-etinye isi na ụlọ akwụkwọ niile ụlọ akwụkwọ niile tụfa na nke ị na-ekwu na abịa Igbo na ọ bụrụ ihe gbasata Naịjirịa Igbo ga-adị magoro otu ga-esi hazigodi ka Igbo dịkwa ya na achọwazie different states nwere mkpa na akpa ha mana nke izizi bugodi n'ụlọ akwụkwọ ha godi
ma ndị nke na-aga school ma na okpuru osisi ma ndị bete n'anya ife na ndị nke nse ka Chukwu ya ebunye elu. yes na nke a bụ iwu maka o si na ebe Giovanni si n'ebe a na-awụfe ahịhịa bunye ogbenye elu mee ka ya na ndị amara ha ebe a niile ka na-esi enweta eze ị mara m na-afụ gị n'Igbo onye amakwa na-edisi otu a ọ na-afụgo ụnụ fụ ka anyị na nwanne anyị nwoke si eme ihe anụ a ọ na-akọwa nwanne anyị nwoke bụ PHYNO ụnụ fụ ka anyị na ya si eme ihe a ọ si na-ele ndị ala na fachọ iri ya mana fa eriri ozi ya mgbe emesi anyị eje ka anyị kiritu egwu ya anyị azụta obere ahịa anachite azụ biko apụkwana n'ihi na ihe anyị na-akpabi ihe gbasara gị gbasara ezinụlọ gị ọ ga-adịrị gị na mma. Ị ga-eme ka asụsụ Igbo dị n'ụlọ akwụkwọ niile ma ọ bụ na emeghị onye isi Igbo. Ama m na ihe anyị na-eme masịrị gị, ihe nnọkọ anyị bịa taa ọkwa masịrị gị. Achọrọ m ka ịgwa ndị Igbo ka fa bịa kwalite ha maọbụ ego ka fa eji bịa kwalite ka ha chọrọ ka akwado afefa feweta ọkwa ife ime ka ihe a hapụ enwu ife anyị na-eme. Achọrọ m ka ịgwa fa na ma ndị ọchịchị ma ndị gọvanọs ma ndị Igbo niile kpọfụ oku ka fa bịa kwalite fa. Onye ma nke onye wetara anyị kwọma mmiri ọ n'ọgbọ ofu. Okay. Ndị Igbo ba anyị ekene m unu biko ihe anyị na-eme ọdịrọkwa n'ofele nke anyị bụ nke anyị anaghị hapụ ọnwụ. Ihe anyị na-eme bụ ka anyị wee kwanyete asụsụ Igbo ka anyị buga ya mba niile ka ndị mmadụ makwa na ọka dị nnọma nna nna. So biko mmadụ otu m ga-esi wee kwanyete ihe anyị na-eme na nwa afọ unchọ ka anyị nyere unu aka na-ele site n'ihe onyonyo anyị na-eme na wetana ya. Nwekwana otu ụzọ m ga-esi wee kwadokwanụ ihe anyị na-eme na biko gachie n'ike bịa anyị na-eche unu ụzọ ya oye mgbe unu ga-abata ya ma nkwachi unu ilo. PHYNO mgbe o nwere na-ekwuzi ụkwụ dịzie nke ọrapụ nwa Ma ọ bụrụ rap mana ọ na-eme ndị chọ na ọ bụrụ rapụ ka ị na-arapụ. ọ na-abụka na-ekwukwu nna m na-esi m ji nwa ịbago gị ya nwaanyị si ya mba mụ na gị nọ anyị ka nọ na ị ga-afa arapụfa bụrụ si wee si fe na-ekwu gụbazi egwu. Ọ dị mma, kedu okwu agbamume ị nwere ike inye n'ebe unu na-akụ egwu dịka otu a ndị Igbo nọ? Enwere ihe unu na-eme dịka iji onwe ọgbakọ ọnụ nwee na-akpọkọnata unu ọnụ dịka otu unu bụ si bụrụ ndị Igbo na-akụ egwu? Enwego ihe ọbụla bụ ihe na-ejikọta unu ọnụ bụ ọgbakọ ka na aka na-akwado ya akwado? Onwebe mana onwego o megi ya for the past 2 years and onye na-ewekọta mmadụ niile ọnụ emekwana ya mbụ sa emeka ọfọ nke ọrụ ifite oyi ọ na-emekarị na obodo ya na every 31st December emegi ya for 2 years and sọsọ ndị akpa nnọọ bụ Igbo artist then tinyezikwa ma ndị ọzọ mana ọ na-emeke sure na ndị nke abịa ma mụnwa ma Flavor P-Square Timati Celebu ibu nnọọ abịa so na bịa ka ọ na-eme mmemme? No, ọ na-eme ya ndị obodo ya ọ na-eme ndị na-asef ọ dịda abịa na ọ ga-akpọ mmadụ niile so ọ na-eji ya nnọọ emede ọgbakọ kwado every artist so Chukwu gọzie ya. So eji nwayọ ọ na-eme nke nnọọ ọfụma then enwesikwa ma nke ndị Enugu steeti na-eme gọvanọ bụ ihe na-eme nke a na-akpọ nke roadblock mana nke mbụ ihe ọ na-eme ndị Enugu kọma site na etu ahụ ọ si eme ya
at least artists na-abịakwa together. Ọ dị mma. Okay. Achọrọ m ka ịgwa ndị chọọ ịdị ka gị okwu na otu nkeji maka oge anyị na-akụzi kwarapụ gwa ha okwu ndụmọdụ ofu okwu nwa ịbụọ ihe agwafa ndị chọọ ịdị ka gị ihe gị na-amasị. Okay. Biko ọ ndị niile chọọ ịdị ka m hụwa na akụ na ọtọ na-emesi unu na-eme ike mana burukwa n'obi na ọ bụ na-eche dị ka m gbaa mbọ ka ịdị ka gị ọ na-adị mkpa. Daalụ niile. Ama m na ọgbakọ anyị bịa taa na otu amụ na gị si wee nọkọ na ịkpọkwa gị ọzọ na ị ga-abịa ihe gbasara ihe Igbo. Daalụ nne ka anyị si kpọọ gị oku ize anyị maka na ọ dịrị ofele o gosi na Igbo nke gị na-agba gị n'ọbara yana na ihe Igbo ịga n'iru dị gị n'obi onye ka iji rapụ ihe niile ị na-eme o tebeghị aka natasi obodo Igbo mkpọkwa gị ịzakwa m ọ ga-adịrị gị na mma anyị si na nke ọbụla bụ ihe ọbụla bụ ihe ọbụla bụ ihe ọma niile ị na-eme Jehova ga na-akwado gị o buru gị ụzọ okporo gị azụ ọ gbaa gị gburugburu anya ndị ọjọọ agaghị abịa n'ahụ ọ ga-adịrị gị na mma. Otu a ka anyị si wee weta nkata anyị na nwanne anyị nwoke bụ PHYNO kpara n'isi njedebe. Ọ sị na ya ga-abịakwa ọzọ ma anyị kpọkwa ya oke ọzọ. Ọ ga-adịrị gị bụ onye kiriri m n'izu ụka mma dịkwara ụmụafọ Igbo ọbụla niile gbaa gburugburu na mba ụwa niile mma. Aha m bụ Precious Ọkụchukwu Okafọ nke wetara unu ndị ama ama n'oge Igbo Amaka n'izu ụka n'oge a n'izu ụka ọzọ anyị chebiri na anyị n'ihi na anyị na ofe agadaga nwoke maọbụ nwa okorobịa maọbụ onye nne ga-anọkọkwa ịkpa nkata otu asụsụ Igbo ga-esi weghara ibu ihe furu efu n'ihi na anyị si na ọma mme Igbo ama nwụ maka na Igbo Amaka ọ ga-adịrị nwafọ Igbo ọbụla mma dịrị obodo anyị niile bụ Naịjirịa mma. A sị m ka udo chia n'ezinụlọ n'otu n'otu ka emesịa na ka anyị fụ n'izu ụka ọzọ.